Dịka Anambra steeti nọ ụnyaahụ wee na-emerụba oke mmemme icheta na ọ gbaga afọ 31 eji wee kepụta ya. Ndị eji okwu ha agba izu na ngalaba ahụike na Anambra steeti ekwupụtago na n'eziokwu na Anambra steeti emego nke ọma na ngalaba ahụike n'ime afọ 31. Chibụzọ Okoye ga-anọ n'ihu wee lebanye anya n'ụzọ pụrụ iche na ngalaba ahụike na Anambra steeti. Gere ozi ahụ ka ọ ha n'uju. Anambra steeti enwego ọchịchị ndị chịburu ya n'oge gara aga ndị gbara nnukwu mbọ ihu na enwelitere ọnọdụ ahụike nke ndị bi na Steetia. Dịka gọvanọ Peter Obi bụ onye chịburu Steetia n'oge gara aga lụrụ ọtụtụ ụlọ nke dị na ụlọọgwụ Chukwuemeka Odumegwu University Teaching Hospital Amakọka, lụkwa ụfọdụ General Hospital nakwa Primary Health Centers n'ebe dị iche iche na Steetia. Ọchịchị gọvanọ Willie Obianọ kapụtara ya bụ otu nke akpọrọ Anambra State Health Insurance Agency Ashia n'aha bekee, Anambra State Primary Healthcare Development Agency. Ọchịchị ya lụkwara ụlọ iche iche nke ọchịchị gọvanọ Chukwuma Soludo gbadoro ụkwụ wee na-alụ ọlụ. Mgbe ọ na-ekwu okwu maka mmemme na ọ gbaala afọ 31 nke eji wee kepụta Anambra steeti, ka onye kọmishọna na-ahụ maka ahụike na Steetia bụ dọkịta Afamobidike mere ka mata na Anambra steeti na-agawanya n'ihu n'ịbụ ọkacha ibe n'ebe ọ metụtara ọnọdụ ahụike site n'ime ka ndị bi na Steetia na-afụ ebe ha ga-aga na-anara ọgwụgwọ, ebe ọ ga-adịkwa ọnụ ala ma bụrụkwa ebe a ga-enye ọgwụgwọ bụ ịgba. Onye ji ọkwa ka Managing Director nke ụlọọrụ State Health Insurance Agency bụ Dọkịta Simeon Onyema mere ka mata na ya bụ ụlọọrụ agbapụ dị iche iche iwulite ọnọdụ ahụike nke ndị bi na Steetia ma mee ka o doo anya na ha edebeghị ihe karịrị 110 mmadụ asị a na-erite erere otu site n'ọlụ. Onye Chief Medical Director na ọgwụ Chukwuemeka Amakọka, Dọkịta Joe Ike, onye bụkwa onye kọmishọna na-ahụ maka ahụike na Steetia, kwuo ha Anambra steeti na-eme ọfụma n'ebe ọ metụtara ọnọdụ ahụike ma mee ka mata na ya bụ igwe ọgbaligbogharị nke akpọrọ dialysis bụ nke ha gotegoro ma wube na ya bụ ụlọọgwụ ọ na-alụ ọlụ etu o si kwesị, ma kwuo na ha na-akpa nkata ka ọ ghọọ ngịga etu e ga-esi bido nke oyibo kpọrọ kidney transplant na ya bụ ụlọọgwụ. Site n'Ọka, aha m bụ Chibụzọ Okoye maka akụkọ ụwa ABS.